Mere ihu nke onye reghe bread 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 mebiri emebi na-adịchi mechie ebe ahụ noise isi abataga na achọ m that noise imege di at this woman. Eme ka m mechie the place. Mere nnọọ ka onye ndị nche taga just nọ mere ka efere bụ ya tịrị kam na. Sorry, sir. Esh, listen, ebe nga esh, focus and gị kwechiri. M sị gịnị? Focus and gị kwechiri. Yes, sir. Achọ m that ọchị here. Ị dị afọ ole? 25. Were phone ahụ dewe n'ihu ọfụma. Elee ihe a mụrụ gị? 2000. Elee ihe a mụrụ gị? 2000, sir. Kee ebe i si anọnyere m? Imo State. Kee ebe i si na Imo State, Owerri. Sorry, sir. Ọ dịkwara nka Sorry, dị mma nwoke ahụ. Listen, if you are here to make me angry now, mepụta gị here. Ewela iwe, sir. Sorry. Ama m onye sendịrị gị here o. Sorry, sir. Ewela iwe. Dewe phone ahụ n'ala ka ebili ọtọ ka ị nara m azụ. Okay. Chifee ntutu gị ahụ back. Chifee ya back. Chifee ya back. Ezigbo arụ na-agaghị enwe gwota ara gị si ya ara bush baby si n'ọhịa gbapụta. Ezigbo arụ enwe hụ. Dọtuo skirt gị ahụ, dọtuo skirt gị ahụ. Okay, sir. Okay, no, sir. Tọnụọ. Chifee ntutu front. Oh, sorry, oh. Were reverse bịa. Sị ị dị afọ ole? 25. 85. 25 years, sir. Nke gị ka eyikwere na wall clock wụ gịnị? Eh? Ama m otu m si fụ ya, otu Chineke si kee m. Bịa were phone gị. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Yes, sir. Were phone gị dewe ọfụma, nwa ara gị m bịara bịa ime interview. Ihu gị ka m chọrọ ị na-ahụ. Sorry, sorry. O nweghị were ara yiri ara ara gbatịrị agbatị gị were were camera etiri m ya here. Sorry, sir. Ka bụrụ ara ụmụ nwaanyị mega activist bịa ga bịa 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 gbere m camera n'ihu ara. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Ị gara ụlọ akwụkwọ mahadum? Akụ na ọhụ onye bịa nne ga-adị prepared. A sị gị gbanyụọ that maka noise onye riri eri. Eh? Ọkụ n'ụhụ ụmụazị dezie camera ahụ ọfụma, dezie camera ahụ ọfụma ka e were phone ahụ pụọ aside, were phone ahụ pụọ aside, were phone ahụ pụọ aside, were phone ahụ pụọ aside. Achọ m data ọkụ, were ya pụọ aside. Go aside, go aside, go aside, go aside. Iche ahụ ndị ereghe pad ụmụ nwaanyị. Go aside, look at ịzaga double chief. Icha double chief ndị ereghe pad ụmụ nwaanyị na-eji ahụ nsọ. A sị gị go aside. Bịa na TikTok azaga double chief. Social media niile. Saisi. Ọkwa ị ma na ihe ọ bụla e mere ebe a ga-aba na social media niile. Yes, sir. Ee? Ee. Ọ ya kpọpụta chewing gum ahụ ị kpụ n'ọnụ tinye ya n'isi gị. Kpọpụta chewing gum ahụ. Tinye n'isi gị. Tinye that chewing gum n'isi gị. Bara nga atagara m chewing gum. Si anya anya anya. Hey, listen. Ịchị ọchị ahụ na remove you from here. Ịchị ọchị ahụ here will remove you from here. Sorry, sir. Dewe phone ahụ na tebụl ọtọ gị laa azụ. Ọya. Tọnụ. Eish, were ntutu gaa ndewe front. Ọ sị were ntutu a gaa front. Ọhụzie fountain. Lewe anya front, lewe anya front. Lewe anya front, ike inwe. Ike inwe, ebere aka bịa. Lewe anya front. Ike iwe. Eish, onye mekara noise ya. Ma ị chọọ ka mee interview na bring you down now. Achọ that noise. Lewe anya front. Bịa, ịdị afọ ole nke ị na-enweghị ike inwe ha ara. Ịdị afọ ole? Iri afọ ole? 22. 22. Yes, sir. Ka ebe isi na-anọnyere m. Owerri. Which school ka ị nọ? Poly. Elee ihe gụa na poly? Science Lab Tech. What level? 200. That is ND2. What is science lab tech? What is science lab tech? Science Lab Tech. What is science lab tech? Hey, hey, ma ị ga-ewepụta ihu gị here, I will bring you down. Wepụta ihu gị here, ma onwe gị mute. Ma onwe gị mute. Ma onwe gị mute. Ma onwe gị mute. Akwa a na-echekiri gị ya. A na-echekiri gị ya na phone. Unmute yourself. Akwa gị nwa ka m na-agwa okwu. Ọ ndọwụ. Ọwụ ndọwụ echi gị bịa chọọ onye ị na-amịrị ọbara i were gaa lab gaa cheke ihe ere gị ya echi gị bụ nwa aka ya dị ọcha na ọrịa na ọrịa gị akwụkwọ na epilepsy ịchagha babababababa. Ịma ihe wụ science lab tech? Ịma ihe wụ science lab tech? Ị gaghị school ndị mbasa. What is a pronoun? Time there is. What is a pronoun? What is a pronoun? What is science lab tech? Nwa bingo. Onye a, come on, get out of this place, go and study. Nwa bingo nwụrụ anwụ na-amaghị tụ olodo yipụ ihe ahụ iyi n'isi. Akwa ebela ebe a before? Ewepụgo m ya. Akwa ebela ebe a before meme gị interview? Olu, abịabeghị m ebe before. Abịara m before, network m ewepụ m. Akwa emele m gị interview here before? No, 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 mba, mba, mba. Efu na na gị la azụ. Eish, ị bịa nga bịa m call, I bring you down here. Ka m dowe ya here. Ife ntutu ahụ back. Chife ntutu ahụ back. Okay. Ele ihe mere na itoghị ogologo? Hey, ọ wụ otu m ga-adị m average. Dị average? Yes. Ele ihe mere na ị nweghị ara? Enwekwara m ara ime eyi m big big gown. Hey, Chineke! Chineke! Ele ihe tọrọ gị ọchị here? Mba, nne m achị ọchị. Ọma ka ị bụghara pant here? No, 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 mba. Ka ihe wụ isi ọchị gị ebe a? Eh? Look at. Ka ihe wụ isi ọchị gị nga? Na-achị ọchị, na-achị ọchị. Ọwara ya agba gị. Ị dị afọ ole? Adị m 22 years. 22 years? Yes. Gịnị ka ị gụga na school? Agụra m English. What is English English? English education. What is English? Edu English. What is English? English is the art of learning words. Ị mara ị mara ihe gụa na school? Ama m m na-agụ m na-agụ edu English akwa m gwara gị. What is define ya English? English is the art of learning something. Hey, It's a language. come on, go, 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 go and sit down. Anyway, na ma ihe wu English. M gwara gị English is a language. What is a noun? A noun is a name of a noun. A noun is a name of a person, animal, place, or thing. What is a pronoun? A pronoun is a word used instead of a noun. Oh, yeah, go and study. Eh? Go and study. At what level can you na school? 300. Go and study. Ịwọchichala ya. Ịwọchichala ya kwa kwa izu ole ike ịwọchichala ya. Mana ịma na ịdị wicked. Come on, subscribe for that place. Sị subscribe ọ Chineke agbaghị ọkụ. Subscribe ọ like ya gị share ya ya. Ọwara ya agbaghị. Ịwọchicha ya gị gba nkịtị gị just nọ gị just nọ watch ya takushie eze gị pụọ. For what? Subscribe ọ for this place. Chineke agbaghị ọkụ. Gbanyụọ nkaka ọkụ ahụ egbere dị a. Gbanyụọ ọkụ ahụ. Gbanyụọ ọkụ ahụ eji anya. A sị gị off that light yiri ọkụ ndị ọkụ edewe gị na showcase. Bụrụ ọkụ showcase ọkụ showcase eji etinye bọnsụ gbere m hia. Ọya gbapụ ọla ntị ahụ ịgba dị ya. Gbapụ that ọla ntị. Gbapụ iyeri ntị ahụ nwa bingo. Ịtakụchiezi here, remove you here. Think I'm joking here. Ọ ga ịtakụchiezi ya, remove you here. No, ana m achị ọchị ọga Bishop, calm down. Ana m achị. Ọma ka ị gwara m calm down. Ewela iwe dead, iwe ewela gị ọwụ na ana m achị Ọma ọchị. ka iji English agwara m calm down. Mba na iwe ewela gị ọwụ na onye obi dị mma na achị. Remove that thing, remove that thing. Nwaanyị na-ejike gị na-ejike lee lee ihe o tegiga gị so long ịgbapụ ọla ntị. Onye eriri eri. Oh, oh, this all screw type, all screw, a na-screw ya. Upcoming Bobrisky. They agbapụla m ya. Asị gị gbapụ that thing, ebela ihe before. Mba mba mba. Ya my first time. Ọya, bilie ọtọ gị lara m azụ. Hey, oh my God. Come on, wepụ aka n'akpa gị, wepụ aka n'akpa gị, wepụ aka n'akpa gị. Wepụ aka n'akpa gị otu yiri ndị na-azụ nkịta. Ịbịara nga bịa gwara aka gbere m n'akpa. Wepụ aka n'akpa gị nwa bingo. Mechilata ụkwụ gị ahụ. Mechilata ụkwụ gị ahụ. Mechilata ụkwụ gị ahụ. Wepụ aka n'ihu amụ gị dị a. Wepụ aka n'ihu ntanta gị. Bịara nga bịa iche ndị na-azụ nkịta bịara nga bịa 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 gwara aka gbere m n'akpa. Ọya, come closer. Come closer. Pụrụ nga ahụ, pụrụ nga ahụ. Mechie ụkwụ gị ahụ. Mechie ụkwụ gị ahụ. Look at. Enwe m boy leg, enwe m boy leg. Come on, damn you, damn you, damn you, damn you. Enwe mba yak, enwe mba yak. Ụga eyicha ụkwụ stand igwe. Bịara nga bịa gwa m sị, enwe mba yak, enwe mba yak. Kara ga burugo post bịa nga bịa gwa m sị, enwe mba yak. Akpọwa ndị nwere bọọlụ ghe fụta. Nwa bingo nwụrụ anwụ. Ugote amụ amụ ji bịa sụkwegha sụkwegha gị n'akụkụ afọ nga. Ko, eh, eh, come on, keep us. Keep your legs straight. Oh, ihe m gwara gị ọga. Keep your legs straight. Ereghe amụ gị ngole. Ele nga ereghe amụ gị. Ọ ka m Ele nga erupụta ya. m kwere ife ya one corner. Ọ ya artist. Artist ọ dapụta. Artist. Look at enweghị ihe nwere. Enweghị ihe nwere. Bịara nga ereghe ereghe amụ n'ime. Onye eriri eri. Mechilata ụkwụ gị ahụ ọzọ. Enyi onye nwe nke iyi. Ọ mpa m hapụrụ m ya nwụọ. Ese? Ọ mpa m hapụrụ m, o so na ihe m ritere n'aka mpa mgbe ọ nwụrụ. Ya bụ onye ka mpa gị ka iyi. Ọ otu ụwa dị na. Ya were phone gị. Aha gị. Anwụ Chidera. Chidera onye. Ọ dị nke m mere. Sa aha gị wụ onye. Chidera ọ dị nke m mere nwa osu. Ma ahụ eze gị. Ị dị afọ ole? Adị m 35. Ka ebe i si na-anọnyere m? Esi m na England. Ebe na England? Anọ m Birmingham. Ị lụọla nwaanyị mbụ? Mba, alụbe nwaanyị mbụ. Ọ gala anya ịchị ọchị ya remove you here. Bishop, I don't ana m joke here. Bishop, Asị gị focus and kwechiri. Focus ka ekwechiri. Ana m achị ọchị, ana m achị ọchị. Enweghị otu m si achị ọchị. Adịghị ọchị m cheka Bishop. Otu isi gị gbara mkpụrụ mkpụrụ na just focus and kwechiri. Ekwechirila m. Nche onye rụọ ọrụ mechanic na be anyị before ya eme travel nwa bingo. Bishop, amadị m na ị ma ihe m na-arụbu before. Olee otu i sikwanụ mara wụ prophet? Asị gị damn you, damn you, damn you. Okay. Chineke agbaala gị ọkụ. Olee otu ihu gị ha ngịrị? Mbụ. Ị Ị tala nwunye mmadụ mbụ? Mba, mba, mba. I ji agba ncha?